Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigalanu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Ndị onye ọma na-afọ iri n'oge dị etu a, ana m ekele gị were na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Ihe ọma a mere gị mekwara nwanne gị. Gere akụkọ ụwa nke ụbọchị taa bụ Tọzdee, ahịa Afọ, mkpụrụ abalị 28 n'ime ọnwa 12 nke afọ 2023. Na mbụ, gere ọkpụrụkpụ okwu ndị eji mere isi akụkọ. Nwoke onye uwe ojii na steeti Imo alaala mmụọ site n'aka ọyị ya nwaanyị dị 23. Ndị ụlọọrụ ntụliaka INEC ezigala mmadụ 4 bụ ndị ntụziaka ezumike alọghachi azụ. A kpọkuola onye isi ala Tinubu ka onye ndị niile akpọrọ aha na mpụ na arụ n'aka ndị ụlọọrụ EFCC ma kpee ha ikpe kwesịrị ha ozugbo. Igbo ndị ọmanwe na ndị nwe a sị na ezukọrọ aka ha eri udele atụtụ ngịga, ya mere tọzie ntị n'ala ka ọma kenyere akụkọ anyị ka ọha n'uju ya. Ọkọ akụkọ wa bụ m onwe m, Emilia Onyinyechiwankwo, Adaoledo. Mgbagere akụkọ anyị ka ọha n'uju ya. Nwoke uwe ojii na okpuru ọchịchị steeti Imo Cosmas Ugwu ka ọyị ya nwaanyị kpọlagoro mmụọ ka ọ dị ugbu a. Ugwu ka ọyị ya nwaanyị dị 23 nke aha ya bụ Amanda Uchechi Ugwu ma bụrụ onye ahịa azụ Mbaise gbagburu n'ụbọchị Tuzdee gara aga. Dịka ndị hụrụ n'anya si kwuo, ya bụ ihe mere na Ezinihite Area Command dịka o ji ọkara gafee elekere 6 nke mgbede. Ndị uwe ojii nọ n'ihu ọrụ nụrụ ọnụ ụda egbe 3 site n'ụlọ ya bụ nwa amadi, mana tupu ha garue ụlọ Corporal Cosmas ọ tọgbọrọ n'etiti ọbara ya. Dịka ọyị ya nwaanyị ji egbe ndị uwe ojii ya were gbaa ya egbe n'obi ugboro 3 ka ha nwechara nghọtahie ma baa mba. Ihe tụrụ ọhaneze n'anya wee bụrụ ka ya bụ nwata nwaanyị si wee gbanwuo egbe ndị uwe ojii, ebe ndị ụfọdụ na-ekwu na o nwere ike ọ bụrụ na ọyị ya nwoke lara mmụọ ji ịhụnanya wee kụziere ya. Dịka ọ dị ugbu a, Amanda nọ n'aka ndị uwe ojii were na-echezi ihe ya na chi ya ga-ekpeta. Mmadụ 4 n'ime ndị ntụziaka n'ụlọ ọrụ INEC alaala ezumike nke nwa bekee kpọrọ terminal leave. Nke a bụ maka usoro atụmatụ ọrụ ha nke kwuru na ndị rụgoro ọrụ dịka ndị ntụziaka afọ 8 ga-ala ezumike iji wee nye ohere ka ndị ọzọ na-arụbeghị ọrụ dịka ndị ntụziaka wee bata n'ọgbọ na ya bụ ụlọ ọrụ. Kosiladị, atụmatụ a gụpụrụ ndị na-arụ ọrụ na ngalaba ahụike. Maazị Sam Olumekun, kọmishọna na onye isi na-ahụ maka ozi na ịkụziri ọhaneze maka ntụliaka na Naịjirịa, kwuru nke a na Abuja ụbọchị Wenezdee gara aga ma gọọrọ ndị a na-aga ezumike ọnụ ka ha wee nweta nke ọma. Ndị otu nwa bekee kpọrọ Coalition for 259 Anti-Corruption, Civil Society and Human Rights Group, Coalition for Transparency and Economic Reforms, COTA, akpọkuola onye isi ala Bola Tinubu ka o wepụta atụmatụ ga-enye aka ịnapụsị ego na akụ ndị ụfọdụ zuru ezu n'ala anyị bụ Naịjirịa. Ndị COTA mere ka ndị a ji mkpịsị odee were na-ezu ego ọhaneze mara na ọ bụghị amamihe ha mere ihe na-anwụchibeghị ha, kama na ha chere aka ghọrọ nke na-abịanụ maka na ha ezuona nke onye nwe ụlọ ga-ama. Onye isi ala Bola Ahmed Tinubu egeela ntị na ya bụ okwu ma kpebie na ya ga-etikọ aka were hụ na ebuputere ndị a niile tinyere aka enwe n'ofe n'ihu ụlọikpe, napụsị ha ego na akụ obodo anyị bụ Naịjirịa nke ha jichi ejichi ma debekwa ha n'ọnọdụ kwesịrị ha. Igbo bụ Igbo, ọ bụ ebe a ka akụkọ anyị nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị ala kpamkpam, nke nwekwa ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. Anyị gwara gị na onye uwe ojii na steeti Imo alaala mmụọ site n'aka ọyị ya nwaanyị dị 23. Ndị ụlọ ọrụ ntụliaka INEC ezigala mmadụ 4 bụ ndị ntụliaka ezumike alọghachi azụ.
akpọkuola onye isi ala Tinubu ka o nyefee ndị niile akpọrọ aha na mpụ na arụ n'aka ndị EFCC ma kpee ha ikpe kwesịrị ha ozugbo. Igbo ndị ọma nwe m na ndị nwe, ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ. Aha m bụ Emilia Onyechinwankwọ. N'aha ndị dekọbara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa ka m na-asị biri ka nwanne gị biri, ụwa ga-aka mma ka emesịa.